Ndị agha n'ala anyị bụ Naịjirịa ekwugo na ndị amị anyị enwetago mmeri ndị pụrụ nnukwu iche n'izu ụka a gbuo ndị osochi egbu a ma kpara ndị a eji aka zọpụta ha ma mebigasị ọtụtụ ihe dị iche iche adebere ọnụngo ya nọ na nde naira 20 n'ebe na ebe dị iche iche. Ekwu ya jide pụtara anya ụka n'ime nkwupụta kwa izu abụọ ya gbasara ọrụ ndị agha n'ebe dị iche iche. Onye isi nkwukọrịta mgbasa ozi agha Major General Marcus Kangie kwuru na omume ndị agha na-egosi na ha agaghị ekwe ka ndị omekome, ndị agha ọhịa na ndị na-eme ihe ọjọọ jide ndị Naịjirịa n'ọrụ. O kwuru na ndị agha agaghị ada mba n'ike ha iji kpochapụ ụdị mpụ niile dị n'ime obodo. DMO kwukwara na ndị agha ga-agbasi mbọ ike ruo mgbe a ga-emeri ndị agha ọhịa, ndị na-ezu ohi mmadụ na ndị ohi mmanụ. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.